sini batonye Masimani nyadubenyi chebenyi Odikasi na watanenyi Masimani nyadubenyi chebenyi Odikasi na watanenyi Akwenyi gabu isi oche Akwenyi gabu isi oche Yenyi na-aga na isogi n'azụ Yenyi na-aga na isogi n'azụ. Mgbe ọbụla ị nụrụ egwu eji m n'aka na ịmara n'ihe oge ya ruru. Ọ bụ eziokwu? Ọ bụ oge akụkọ ifo, egwu ọnwa na Igbo Dream Television. IDT n'aha ịchafụ. Ọ bụ gị na Nwaada Chinyere Esel bụ ihe ga-anọ n'ụbọchị taa. Ya bụ na ya abatago ọzọ n'ụbọchị taa bụ Satọde, ahịa Afọ, n'aha onye nwe ụwa niile ka anyị na gị nọrịa. Eji m n'aka ụmụaka na ijechago ozi kwesịrị ije n'ụbọchị taa rie nri, kpee ekpere, wee na-echezi ya bụ akụkọ ifo nke ị ga-esi ya wee nakpuo ụra. Ọkwa ihe i mere nwa. Isi akụkọ anyị n'ụbọchị taa bụ mara ụdị enyi ị na-eme. O nwere otu ụbọchị n'obodo ụmụ anụmanụ, oke ụganị wee daa n'obodo ha. Ya na-akpọ ụganị bụ agụụ. Ndị nne na nna wee sị kama ha ga-anọ ụmụ ha na-anwụsị n'iru ha na ọka mma na ha bubere ọnụ ka ụmụ ha rie nri. Ihe adịka nne, ihe adịka nna. Ha wee bido wee mebe ya bụ ife. Mana ọsa sị na ya fụrụ nne ya n'anya wee kpọrọ nne ya wee kpogo ya n'elu isi wee debe ya ebe ahụ. Ekechaa nri kenye ọsa nke ya maka na ha bịazi na-esikọta nri ọnụ. Kama ọsa ga-eri nri ya, o buru nke ya bugara nne ya n'elu. Nne ya nọkwa n'ebe ahụ nwee ihe ọ fọrọ n'elu ebe ahụ. O dobere nwa ya, ọ gbagotekwa orie. Ihe a bụ ihe nne ọsa na nwa ọsa na-eme. Mana ọsa chọọ ijekwu nne ya nwere egwu ọ na-agụrụ ya. Ya bụ na ihe a ga-ekwere m n'akụkọ ifo a bụ erimeri ụdọ, erimeri ụdọ, erimeri ụdọ, nne tụtụere n'ụmụ ụdọ, erimeri ụdọ, ngwa erimeri ụdọ, erimeri ụdọ, ọkwa nwa gị na-akpọ gị, erimeri ụdọ. Ọ bịakwecha egwu a nne ya mara na nwa ya abịa iri nri, ọtụtụ oro ya ụdọ gbagote. Mana ọsa na mbe bụ enyi. Mbe wee sị ọsa na ọghọtaghị isi enyi ya na ya bụ na ahụ amakazi ya na ọ bụghị nri ya ọ na-eri ka ọ na-eri ahụ wee dị ya mma. Ọsa sị ya na ọ na-abụnya dịcha nri ya nwanye je taa akwụ taa akụ, na ọ ya mere ahụ ji dị ya mma. Mana ịma na mbe a na-aghọka. Mbe ekweteghị ihe ọsa kwuru. Ụbọchị ọbụla ọ na-ajụ ọsa ya gwa ya ihe bụ ihe ọ na-eme. O wee jụkata ọsa wee dị otu ụbọchị. Ọsa wee sị ka ọ gwa enyi ya nke bụ eziokwu, wee sị ya kwado na o nwere ihe ọ chọrọ igosi ya. Wee kpọrọ mbe wee ruo ebe nne ya nọ wee gụbakwa egwu ọ na-agụrụ nne ya. Nne ya wee tụtuo ụdọ, ha wee gbagote. Nne ya wee kpọcha nwa ya na-akụ wee sị ka ihe o mere o ji kpọrọ mbe bịa na ọkwa ma na mbe a na-aghọka. Nwa ya wee sị ya na mbe echegharịa na mbe adị ọzọ otu ahụ, mana ọ maghị na ọ na-atụ asị. Ha wee richaa nri wee na mbe wee gwa ụmụ anụmanụ na nne ọsa ka dị ndụ na nne ọsa anwụbeghị, ebe nne ụfọdụ n'ime ha nwụchagoro. Ụmụ anụmanụ ekweteghị ihe mbe kwuru. Mbe wee sị ya ka o je gosi ha ebe nne ọsa nọ. O wee bụrụ ụbọchị enyi ya nwoke bụ ọsa gwara ya na o nwere ebe ọ chọrọ ije ozi n'obodo ọzọ, na ọma mbata n'oge. Enyi ya nwoke bụ mbe wee kpọrọ ụmụ anụmanụ ụbọchị aha enyi ya nwoke bụ ọsa gwara ya na ọma nọ wee kpọrọ ụmụ anụmanụ wee jebe. Wee luo wee gụba egwu ọsa na-agụrụ nne ya. Mana otu ihe bụ ihe gbagwojuru nne ya anya, na mgbe ha ji bịa abụghị mgbe nwa ya na-eji abịa eri nri. Mana ọ sị na o nwere ike ọ bụ na ọsọ na-achụ n'obodo ụmụ anụmanụ nwa ya wee chọọ ịgba ọsọ ndụ wee tụtụrụ ha ụdọ. Mana e nwere anụ a na-akpọ ọkịrị mgbaama. Mgbe ọ fụrụ ihe ha na-eme, o wee chọba ọsa ebe ọsa nọ wee chọta ọsa wee gụbara ọsa. Ọsa na-atakwu, a na-egbu nne ya. Ọsa na-atakwu, a na-egbu nne ya. Ọsa na-atakwu, a na-egbu nne ya. Mana ọsa egeghị ihe ọ na-agụ. Nwa nnụnụ a wee nọdụ ebe a wee na-agụ egwu a wee gụkata egwu a. Ọsa wee gee ntị ihe ọ na-agụ n'egwu wee nụ ihe ọ gụrụ wee bihapụ akwụkwọ ọ na-ata wee gbanaba. Mgbe o rutere wee hụ n'eziokwu eziokwu na ụmụ anụmanụ eruo n'ebe nne ya nọ. Ọ fọrọ obere ihe nwantị ka ha ruo. Ọsa wee bido wee gụbara nne ya, nne egbubiere n'ụmụ ụdọ, erimeri ụdọ, erimeri ụdọ, erimeri ụdọ, ụmụ anụmanụ na-abịa, erimeri ụdọ, erimeri ụdọ, erimeri ụdọ. Mgbe a ka nne nere anya wee fụ n'eziokwu eziokwu na ọ bụghị ụmụ ya, na ọ bụghị nwa ya na-abịa wee gbubie ụdọ n'ike.
mana mgbe o gbubiri ụdọ, mbe ikpeazụ wee banye na ya bụ ụdọ, maka ọ chọrọ ọ bụrụ na ọsọ su eburu ụzọ wee gbapụ, wee gbubie ụdọ, ụmụ anụmanụ niile wee dakwasịcha mbe n'ahụ. Ọ ya mere na ifu mbe n'ụbọchị taa n'azụ ya nwechara nkawasị maka na ụmụ anụmanụ merụsịrị ya ahụ. Ifo chakpii wọọ, ya bụ mara ụdị enyi ị na-eme. Anya ukwu adịghịkwanụ mma. Ebe a ka anyị wetere nnọkọ anyị na gị n'ụbọchị taa na njedebe. Igbo Dream Television na-asị gị ka chi foo. Nwaada Chinyere sị gị larụ larịị.